Ekene m unu chi ndị Igbo na ọbịbịa unu bịara na nke ebe a tata. Aha m bụ Nwaada Shirley Ukpaka. Ana m akwa akwa n'obodo Lagos, Nigeria. Ihe eji mara m bụ ọrụ ịkwa akwa ya na ịkụziri ụmụ akwụkwọ ka esi abanye n'ọrụ ịkwa akwa. Nnọọ. Anyị nọ na demokrasi ka Abiola June 12 gasịrị, Naijiria atụle alo ịbanye n'ime ihe gbasara demokrasi. So anyị nọ na demokrasi, ihe anyị nọ kịta bụ demokrasi, mana ihe ị ga na-ajụzi bụ ma demokrasi nke ndị Naijiria ọ na-agazi ọfụma, ọ na-atọ anyị ụtọ, anyị chọrọ ka etinye ya ihe ka anyị chọrọ ka ewepụ ya ihe. Anyị ga na-amụzikwa n'ụbọchị n'ụbọchị ka e ga-esi wee mee demokrasi nke ndị Naijiria ka ọ dị mma karịa otu ọ dị n'ụbọchị taa. Mana ọ bụ ma anyị nọ na demokrasi, anyị nọ na demokrasi, mana demokrasi nke anyị enwegasịrị ihe dị mma na a ga-ewepụ, nwee ihe dịgasị mkpa na a ga-etinye, tụrụ alo mmadụ ncha niile abịakọ ọnụ wee maa ka a ga-esi wee mee demokrasi nke Naijiria ka ọ bụrụ nke kasị mma n'ụwa niile. Enwere uru ọba na anyị ncha niile na-aza Naijiria, enwere ike dị n'ịdịkọdo ọnụ, manazi anyị ncha niile a na-eche ihe ofu echiche. Ya bụ ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Ihe dị na ugwu na ihe dị na ndịda ọ na-amasị anyị? Ha ncha niile ọ bụ ofu ihe ka anyị ji na-aga? Anyị kwesịrị ka anyị ncha niile bụrụ ofu ihe ka anyị na-ekwu maka. Ofu ụkwụ ka anyị ga-agbagide, ofu alo ka anyị ga-agbagide. Mana enwere ike dị n'igwe na anyị ncha niile dịkọdoro ọnụ, nke a ka mma. Manazi ajụjụ anyị ga na-ajụ onwe anyị bụ ihe ndị a jikọrọ anyị ọnụ, ndị ugwu ọ na-amasị unu? Ndị ndịda ọ na-amasị unu? Ọ bụ na ọ na-amasị anyị ncha niile, ya bụ na anyị ncha ga-anọkodo. Mana ọ bụ na ọ naghị amasị anyị, anyị ncha agaghị anọkodo. Mana ajụjụ ahụ ka anyị kwesịrị ịbịa jụkọ onwe anyị ọnụ, mara ma anyị achọrọ ịga n'iru ịnọkodo ọnụ ka anyị achọrọ ịnọ iche iche. Ihe gbasara June 12 bụ mbọsị eji erote onye izizi evoturu ndị Igbo tụnyere na ndị Naijiria tụnyere ka ọ bụrụ onye isi ala Naijiria. June 12 bụ mbọsị eji erote mbọsị izizi atụrụ vootu ọfụma, mmadụ ewee merie elekshọn. So irote June 12 kwesịrị ịbụ ihe ọma na ihe ọganiru na ihe tụrụ Chineke mma mma na demokrasi, ịbụ onye kwuo uche ya bata n'ime Naijiria. So mbọsị June 12 ihe anyị kwesịrị ịdị na-akpazi bụ kee ka a ga-esi mee ka demokrasi nke Naijiria na-aga n'iru, baa ụba, ka mma dịka ihe a na-afụ n'obodo ndị ọzọ. Ọ bụghị ụbọchị a ga-akụgbu akụgbu ma mbọsị anyị ga na-atụzi egwu n'aba n'ime ụlọ. Ọ bụghị mbọsị eji anụ ọgụ. June 12 bụ mbọsị anyị kwesịrị ịyọ Chineke, tụọrọ Chineke mma mma, si hei, n'ọkwa mbọsị a ka ebido wee nụba ọnụ okwu, nnu mmiri okwu ndị Naijiria. Kee ka anyị ga-esizi gaa n'iru, kee ka ọ ga-esi dị mma, kee ka a ga-esi na-eme ya ka a na-anụ ihe ndị ụmụ Naijiria chọọ, ka a na-anụ ihe anyị chọọ ka ọ bụrụ ka ndị isi anyị na-eme, ka omume ndị isi ala anyị na-eme dị mma, ka ọ bụrụ ndị anyị tụnyere bụ ihe ga-abụ prezidenti maọbụ onye isi ala Naijiria. So June 12 kwesịrị ịbụ ezigbo ihe, mbọsị eji atụrụ Chineke mma mma na ihe o mere anyị. Igbo bụ Igbo, ekene m unu, ndị ọ ga na-adịrị mma mgbe niile. Aha m bụ Nwaada Shirley Ukpaka, onye eji ịkwa akwa wee mara, na-akụzizikwa ka esi akwa akwa n'obodo Naijiria. Unu na-ekiri chi ndị Igbo na nke a bụ nke anyị. Unu na-ekiri, unu ga-ama ebe a nọ, ihe na-ahapụnụ n'ọnụ bekee ka o mesịanụ.